Chineke te so n'ebi nọ ma ya fazikwa imepe ọnụ bụ aha gị Chineke na-abụ m onye ụra eluru m onye isi ụtọ dịkwaghị m na-arụ sọ ihe na-esipụtasị m n'arụ ugbu a bụ naanị ihe na-asọ oyi echere m iru n'ụzọ ahụ nke na-eduba n'ịla n'iyi n'ụzọ ahụ na-eduba ọkwụọla mmụọ ya bụ ụzọ nwụ adị m ka onye ahụ nke na-adịghị ọkụ ma dịghị oyi ya bụ onye ahụ kwuru sị na a ga-esi n'ọnụ wepụpụ ya adị m ka okooko osisi nke na-adịghị amị mkpụrụ ọma osisi anyị gara n'ukwu ya ka ị ghọrọ mkpụrụ mana o nweghị mkpụrụ mịtara iwe were iwe bụọ ya ọnụ ya ewebọ mmụọ Chineke biko gabụkwala m ọnụ n'abụghị gị onye amụma Neta wee bilie ije n'obi David iwe na-ewekwa Chineke maka arụ anụ nwebara akpa isi bụrụ ụra ya n'iru agha ka ọ gụta isi ya ebe ọ bụ na idinara nwunye ụra ya a na-akpọ Belseba iche na Chineke ahụghị David otu ka Neta jụrụ ị nwere ike zonarị mmadụ niile mana ị gaghị zonarị Chukwu ihe anyị mere ụra ya David iche na Chineke ahụghị gị ọkwa Chineke si bịazie gozi n'iwe ya dị ọkụ n'ebe ị nọ o nakwa m David mụ bụ Neta na nna esi Moses ọgaranya esi Moses mana sị m ngwa Jupụta ọgaranya aka m adịrị ya Neta na nna ụjọ wee ju David arụ o yiri akwa mbewe wuo ntụ n'isi si Chineke bike bụkwala m ụbọchị niile akele ọ sị ya ikpe mara m ikpe mara m ikpe machiri m aka n'ụkwụ adịghị m agụ ya agụ ikpe mara m ikpe mara m ikpe machiri m aka n'ụkwụ adịghị m agụ ya agụ wasted years, so foolish. Have you been in darkness and seen? Only your voice, can I hear you? People, your voice. I'm not full of people. Wasted years, so foolish. Have you been in darkness and seen? Everybody sing. Chimekwela kamda n'ọbụ nwa nke gị okwukwe mmadụ biko agbachila m nkịtị. Everybody say
n'obi ebere gị. Oh Jesus. Cheta n'obi ọmịiko gị. Chim, cheta ebere gị. Amamụ ụbọchị omume. Amamụ dị ọnwụ ga-anwụ. Amamụ ebe ga-anọ. Obi n'igwe cheta m n'oge ọnwụ. Onye na-eme mma o.
On the moonlight,